ife ejije nwe anyị mere na-ekwu dịka anyị bụ ndị Igbo Amaka Productions. Ife anyị na-eme bụ ka anyị bunite asụsụ Igbo n'ejije ma n'egwu. Ife ejije a na-akụzikarị nke pụkarị iche bụ na afọ a ndị be anyị na-agbanwe hapụ n'ọlụ oyibo akwa ịghọtago ọ dị mma maka na ọ na-eme nọ mgbe ụfọdụ ịfụ na nwoke ga-alị nwanne ya nwaanyị ịma na-eme ya alụ dị aṅaa n'obodo maka na afa gbanwetụ mbere ama mmasị na-abụ nwanne onye afọ ya na bọọsụ nwanne ya onye afọ ya na bọọsụ nwanne ya marụ na nwanne ka abụrụkwa na ofu ọbara na-eme ihe niile na afa ka agbanwe na afa a na-agbanwe adọkwanụ mma ndalụ nne. Ihe anyị ga-ekwudebe bụ na biko ka unu na-asụ Igbo. O nwere ka ọ dị na anyị bụ ndị Igbo mana ya ada asụ Igbo nwanne fụ nwanne ya na mba maọbụ na ala Igbo kama ọ ga-asụrụ ya Igbo ọsụbalị ya oyibo hello hi what's up you know this that ọ bụka na ọ dịrọ mma mana ịmụtagodu nke oyibo biko kpatakwala ya anya gbagodu mbọ malụgodu nke gị. A na-esi